N'aha Nna na Nwa na Mmụọ Nsọ. Ka ngọzi nke onye nwe anyị Jesu Kristi na ịhụnanya nke Chukwu Nna na ịdịkọ n'otu nke Mmụọ Nsọ na-enye dịrị unu niile. Ụmụnne nna Kristi otu dị Jesu, taata bụ ụka nke 23 n'oge na-adabaghị n'emme ọbụla n'afọ abụọ nke ụka. Taata dị nwe Jesu Kristi gwọrọ onye dara obi ntị chiri, a wee na-ayị ya ka o metụ anyị aka ọgwụgwọ nsọ ya, ka anyị nwere onwe anyị ka n'ime mmụọ ka na anụ ahụ wee na-aga n'ihu n'ị na-efe ofufe na ị na-agbali ya akaebe site n'ụdị ndụ anyị na-ebi.
a na-achụ aja misa maka ụmụaka niile na-anachighị azụ n'ụlọ akwụkwọ ka Chineke chekwaba afa, na-ayọkwazi ya maka Chief Eki Nkonkwo ka mkpụrụ obi ya zuru ike na ndokwa, na-enyekwa Chineke ekene maka ndụ, ebere na Maria n'isi ezinụlọ Chinyere Nnọrọm, ka anyị nụtazi isi ya tiezie mkpa ndị ọzọ anyị bugasị n'uche. Ụmụnna, ka anyị kwado nwaanyị nke ọma ka nnukwu eme nke Eucharistia site n'ikwupụta njọ anyị. Onye bịara n'ụwa ịzọpụta ndị lụghara elogha, onye nwe anyị mee ebere. Onye bịara n'ụwa ịdọghata ndị ome njọ, Kristi mee ebere. Onye nọ n'aka nri na-arịọtara anyị Chukwu arịrịọ, onye nwe anyị mee ebere. Ka Chineke jike niile mere anyị ebere, gbaghara anyị njọ anyị, duru anyị na ndụ ebe ebe. Udo dịrị mmadụ, ndị ha na-asọ Chukwu, anyị eso gị, anyị ekwupụtara gị, anyị
Chukwu nna. Ka anyị rịọ arịrịọ. Chineke nna anyị, nzọpụta si n'aka gị abịara anyị. Ọ bụ gị họrọ anyị bịakwa mee anyị ụmụ gị n'ime Kristi. Were obiọma lekwasị anyị bụ ụmụ ị họtara anya. Biko mee ka ndị niile kwere na Kristi nweta ezigbo inwere onwe ha, wee nwetakwa aṅụrị ebighị ebi site na adị nwe na Jesu Kristi nwa gị, onye gị na ya dị ndụ n'aha chi n'ịdịkọ n'otu nke mmụọ nsọ Chukwu site n'ụwa tụwa niile. Ihe ọgụgụ ewetara n'akwụkwọ onye amụma Aịzaya gwa ndị ahụ na-asụ ngọngọ ume, ụjọ atụla unu, jisie n'obi ike. Lee, Chineke unu ka ọ na-abịa ịbọtara unu ọbọ. O ji ịkwụ ụgwọ nke o jiri bụrụ Chineke na-abịa ịzọpụta unu. Mgbe ahụ ka a ga-emeghe anya ndị kpuru ìsì, bịakwa kpughee ntị ndị ntị chịrị. Ndị ngwọrọ ga-awụlite elu dịka ele. Lee, ndị ire ndị ogbu ewee tie mkpu ọṅụ. Mmiri iyi ga-asọpụta n'ọzara, abịakwa nwee osimiri ga-asọpụta n'ala kpọrọ nkụ. Uzuzu na-ahụ ọkụ ga-aghọ ọdọ mmiri ala ahụ kpọrọ nkụ wee ghọọ isi iyi. Okwu nke osebrowa mkpụrụ obi m too Onyenwe anyị. Ọ bụ Onyenwe anyị na-edebe nkwa o kwere ruo mgbe ebighị ebi. Ọ na-ekpe ikpe ziri ezi nye ndị a na-emegbu emegbu. Ọ na-enye ndị agụụ na-agụ nri. Onyenwe anyị na-eme ka ndị eji eji nwere onwe ha. Onyenwe anyị na-eme ka ndị isi hụwa ụzọ. Onyenwe anyị na-eme ka ndị hụrụ ehuru guzoro eguzoro. Onyenwe anyị hụrụ ndị ezi omume n'anya. Onyenwe anyị na-echekwa ndị ọbịa. Onyenwe anyị na-ekulite nwa mgbei na nwaanyị isi ikpe, ma ọ na-eme ka ihe gharịgara ndị ajọ omume nke ọma. Ọ na-eme ka ihe ghara ịgara ndị ajọ omume nke ọma. Onyenwe anyị na-achịgide ruo ndụrụgandụ, chiruo na ndụrụgandụ. Ihe ọgụgụ e wetara n'akwụkwọ ozi James dị asọ dere: ụmụnna m, ebe anyị niile bụ ndị kwere n'Onyenwe anyị Jesu Kristi onye dị ebube, ka anyị hapụ ile mmadụ anya n'ihu si otu a na-akpa oke. Dịka ihe ịma atụ,
ọ bụrụ na onye ọgaranya yi uwe mara mma yikwara mgbaaka eji ọlaedo mee na mkpịsị aka ya abata n'ụlọ nzukọ unu, ọ bụrụkwa na nwa ogbenye abata nke yi uwe na-adịghị ọcha, ọ bụrụ na unu elee onye ọgaranya ahụ anya si ya bịa nọdụ ọdụ n'otu oche a edebere iche n'ihi gị, ma unu asị onye ogbenye ahụ dị anyị, ị nwere ike guzoro n'ebe ahụ ma ọ bụ bịa nọdụ ala n'ebe a ụkwụ m nọ, ọ bụ na unu esiteghị n'ụzọ dị otu a gosi na unu nabatara otu onye karịa ibe ya? Nke a o gosighịkwa na unu abụrụla ndị ikpe nwere echiche ọjọọ. Geenụ ntị ka m gwa unu, ụmụnna m, ọ bụ na unu amataghị na Chineke ahọpụtala ndị ahụ ụwa agụrụ dị ka ndị ogbenye, mee ka ha bụrụ ọgaranya site n'okwukwe ha, ka ha ketakwa alaeze ahụ Chineke ekwere na nkwa inye ndị hụrụ ya n'anya. Okwu nke ose bụrụ ụwa. Onye nwe anyị kwuru sị, abụ m ihe nke ụwa, onye ọbụla na-eso m ga-enweta ihe nke ndụ. Onye nwe anyị nọnyere unu. Ihe ọgụgụ nke ya si n'ozi ọma dị asọ nke Mak dere. Jesu hapụrụ ala Taya bịa si n'ụzọ Sidon laghachi n'osimiri Galili, wee banye n'ọnụmara obodo iri ahụ. Ndị mmadụ wee kpọtara ya otu nwoke ntị chiri nke na-adịghị ekwu okwu. Ha rịọrọ Jesu ka o bikwasị ya aka ọgwụgwọ. Jesu si n'ebe ahụ igwe mmadụ nọ kpọrọ ya pụọ ebe naanị ya na ya nọ. Jesu wee runye ya mkpịsị aka na ntị, bịakwa bụrụ asọ mesa na ire onye ogbi ahụ. O wee lee anya n'eluigwe, sụọ ude, ti nwoke ahụ, Efeta, nke isi ya bụ ghere oghe. Ngwa ngwa ntị nwoke ahụ wee meghee, ihe kedoro ya n'ire wee tọghasị ya. O wee kwuba okwu nke ọma. Jesu nyere ndị nọ n'ebe ahụ iwu ka ha ghara igwe onye ọbụla, ma mgbe ọ na-agwa ha, akọrọ na onye ọbụla, bụ mgbe ha na-akọsa akụkọ ahụ n'ebe ọbụla. Egwu jidere ha bụ ụdị nke ahụ a na-enweghị ọnụ iji akọwa ya. O mere ihe niile ka ọ dị nke ọma. O mere ndị ntị chiri ka ha nụrụ ihe,
bịakwa mee ndị ogbi ka ha kwuba okwu. N'oziọma nke oseburu ụwa. Ka anyị si n'oziọma nweta mgbaghara njọ anyị. Praise the Lord. Hallelujah. O mere n'ihe niile nke ọma. O mere ndị ntị chiri ka ha nụba ihe, bịakwa mee ndị ogbi ka ha kwuba okwu. Okwu ikpeazụ pụtara n'oziọma agụrụ anyị taa, mana ama na mgbe a na-agụ ya anyị ga na-eche olee otu o si gbasị. O nwere onye dara ogbi ebe a? O nwere onye ntị chiri? O nwere na-adị anụ ihe? So ọ dị ka ọ gbasaghị anyị. Praise the Lord. Ọ bụrụ na anyị na-anya n'ụwa anyị nọ n'ime ya tata, nnekwazị onwe anyị anya, na-ezinụlọ anyị anya, anyị ga-afụ na ụwa na-aya ụdị ọya dị iche iche. Dịka anyị fụrụ n'oziọma tata, dịka nwoke a dara ntị chiri dara ogbi adị ekwu okwu, anyị ga-afụ na mgbe ụfọdụ ma ọ bụ ọtụtụ mgbe anyị na-adị ka ndị ntị chiri na-adị anụ ife, na-adị ka ndị dara ogbi na-adị ekwu okwu. Ma n'ife ọgụ nke ụbọchị tata na-enye anyị mgbamume wee na-asị ya n'obi sie anyị ike. Anyị enwena nkoropụ obi, maka na Chineke n'ịfụnanya ya na-abịa ime ka anyị megịnị bụrụ ndị nwere onwe ha. Praise the Lord. Anyị na-anya n'ife ọgụ nke mbụ, Prophet Isaiah, onye amụma Isaiah na-ezi anyị ozi ya, and mgbe ọ na-ezi ya ka ọ na-ama ya bụ amụma gbasara ka o si wee welu imeji onyonyo ihe gbasara onye dara ogbi kwuru okwu, onye ntị chiri nụbara ihe, wee dịrị gaba, wee na-egosipụta ife Chineke gaji ime na ndụ mụ na gị. Mana anyị na-anya n'oziọma dị asọ nke ụbọchị tata, anyị ga-afụ na ya bụ ihe Aịzaya mara n'amụma n'oge agba ochie bịara na mmezu n'ebe dị na Jesu Kristi nọ. Tata akpọtara onye ntị chiri na-adị ekwu okwu. Jesu ka o metụ ya aka. Jesu metụ ya aka, ihe niile adị mma. Ntị ya meghee, ọnụ ya megịnị tọghepụ. Ihe na ọ dị emebụ na mbụ, o bido megịnị mebe ya. Praise the Lord. Sọọsọ ihe o kwuru bụ gịnị? Efeta. Ọ bụ na anyị nọgo ebe mere baptizim mbụ, ị ga na-anụ ka a na-ekwu ya, ọkụ ya emechaa nwatakịrị baptizim, eme ya efeta, ka ọnụ gị mepee, ka ntị gị mepee, ka ibido n'ụba gịnị okwu Chineke, ka ọnụ gị meghe, ka ibido mee gịnị kwupụtara amara Chineke. And ama na anyị niile n'ebe a emela anyị mmiri Chukwu. So at one point or the other, emela anyị gịnị efeta. Amanụ ma ọnụ gị ọkaghị oghe ka ọ tachie na ntị ya ọkaghị oghe ka ọ tachigo. Nwa mgbe eke jiji amụ ha akpụ ka agụba jiji adịrọ nkọ. Sorry. Ama mgbe ndị na ụmụazị ịma oge ụfọdụ a na-echibe obere ntị, ezie gị ozi ga-ezi, maka ma ndị nne nwaanyị nwere onye ha si ejide mmadụ n'ụlọ. Onye ike adị ede n'ụlọ, o nwere ka esi ejide mmadụ n'ụlọ. So my mother mgbe ahụ bụ ọbịa, obodo ọka mkpọ, ọ sị gị mee gịnị, gị sie ya, and ị ga na-esi ya ọ bata, ọ ga-ebeghe eghe. So mana oge ụfọdụ ebe isi nye ya ị pụọ before ị na-abata, ọ bụrụ na ọkụ anyụọ na
aka akpala gị. So otu afọ ka ọ dị, emepego ntị anyị, mepee ọnụ anyị, amụnyego ọkụ nke Chineke n'ime anyị, the fire of the Spirit, mana anyị amazi ma ọkụ afọ ọka na-eme gịnị, ọka na-enwu. So prior to the coming of Christ, tupu Jesu Kristi abịa, anyị ma na ọtụtụ ndị mmadụ nọ ka ndị ntị chiri na ndị dara ogbi. Even ndị Juu na onwefa, Chineke ghọrọ ka ndị nke ya, si n'ọnụ ndị amụma wee na-agwafu okwu n'okwu ha ka fa dara ogbi, maka na fa adịghị anụzi ife ndị amụma na-eme gịnị na-ekwu. And ife onye na-enwere ọ gaghị enye ya dị afọ ha nọkwu ka ndị dara ogbi, maka na onweghị ife ka agaghị agbanwe aka ebe ife fa adịghị eme gịnị, ife fa adịghị anụ. And ọya ka ife ọgụ nke abụọ James dị asọ wee na-agwa anyị ọnọdụ ndị dara ogbi na ndị na-adị ekwu okwu na ndị na-adị anụ ife, otu ọ na-adị ebe afọ a na-enwe ma divisions and discriminations, nkewasị na gịnị na ntaji anya ụfụ na ihe ndị ọzọ dị iche iche. O wee were ofu ihe maala anyị atụ, abata n'ụlọ ụka, onye nwere ego a na-abata, nwa ogbenye a na-eme gịnị, a na-abata. Ịkpọrọ onye yi ezigbote akwa, yi ezigbo gold, si ya bịa, o nwere ebe edobere oche for special people, VIP, bịa ebe a ka ime gịnị, ka ị nọrọ ana. Ị na-enwe obi na-abata, si ya nwa ogbenye, si ya kedu ihe ị bịara ebe a chọ, o nwere ụdị gị efuru ebe a kịta, anyway na ọ na-azụ ebe ahụ ka ị ghara idistọb ihe a na-eme. O wee sị na Chineke anyị na-efe adịghị eme gịnị, adịghị eme nkewa. Therefore na ọ bụrụ na anyị na-anụ okwu Chineke, anyị ama njọ ọnụ anyị kwuo ụdị ife ahụ, maka na ife ọ pụtara na anyị nwere onwe anyị dara obi, na anyị agaghị eji ọnụ anyị wee gbaa aka ebe gbasara Chineke, kwuo ife Chineke kwesịrị ikwu, ghara ikwu ihe Chineke na-ekwesịghị ime gịnị ikwu. And therefore o mere anyị wee fụ n'ọtụtụ ebe na ọtụtụ ndị mmadụ akafa kwụ ọtọ na-eme gịnị, na-ata afụfụ maka ihi maybe ha esogho na social class, maybe because na fe nwere ego, fe nwekwuru onye ọnụ ga-ekwuru fa, ha nwee connection, or maybe maka ifi onye arụfa si wee na-acha kọlọ alụfa. Ịbịa n'obodo a kịta ịma ọnọdụ anọ na ya, ọ bụ na iso na ndị ojii ma ọ bụ ndị nwere ụdị kọlọ dị agha, nwere ebe ị ga-abịa iruo agaghị ekwu ya ekwu. Ọ dịka ife a na-eme n'ala Igbo, mmadụ jebe ịnụ nwaanyị ma ịnụ di, a na-asụmụ ya na nsụmụ na onye abụ osu ma ọ bụghị osu. Therefore ekwu ha anyị otu a, ịmụ ha nọọsụ na ndị ahụ, efu onye bịara na o were azụme gịnị pụọ, sị na ya na-eme gịnị, na ya na-abịakwa, that kind of thing. So na ife ahụ ihe a na-afụ n'ebe ndị dara ogbi na-adịghị anụ okwu Chineke ma gịnị nọ ndị ntị chiri. Ọ ya ka ọ na-asị anyị ka anyị wepụ aka enwe n'ofe tupu o mee gịnị, ọ ghọrọ aka mmadụ. Anyị n'ezi anya ya jụọ onwe anyị, kedu ife bụ dị na mmadụ dara ogbi ya na-ekwu ntị chie ya? Ọ bụrụ na ntị anyị adịghị anụ ebe Chineke na-agwa anyị okwu, mebi onye agbata obi ga na-asị gị ife anyị na-eme na o mekwa gịnị gịnị, ọ dụrọ mma gị kwụsị ya, and ị gere ya ntị, iche na onye afọ na ntị echighị ya. Ma ọ bụ nwatakịrị ka na-eto eto, nne na nna ga na-asị gị n'ebe anyị na-eje n'ụzọ emeghọ gịnị, ụzọ adịghị ya. Ị na-eme ife ị na-eme maka na ebe a bụ eze onye agwara m, anaghị eti mmadụ ife, ntị ọ dị gị, ị na-anụ ife, ị dị anụ ife. O nwekwara ike metụta nwoke o, nwunye ya na-agwụ ya, ọ sị ya na ọya abụ dịbụ ụlọ, na ọya na-ekwu ihe a na-eme ebe a, ego m ka m ji nụta gị. Mana ife nwaanyị na-ekwukwa abụ eziokwu, nwoke ahụ nuche na ntị echighị ya. Ma ọ bụ ife nwaanyị na onwe ya, nwaanyị na onwe ya nwere ike, ọ bụrụ na ị na-alụta ọrụ, ị na-alụ nọọsụ, na-alụ overtime,
ma nke a kịta a na-akpọta oku ebe dị iche iche maka covid alata na-ada tintin n'oburu ibu nwoke ọ bụrụ nwee ike ọ bụrụ nwoke na-anya bọs ụmụ akwụkwọ skuul bọs nwa ihe nwabata ozu ọ na iji wee kpọrọ anwụrụ dị n'ime ya fọzie maka na akpa ga-ebuo n'ibu nwoke na-ekwuzi esi ya nọrọ ana na onye vigo ka egwu na-eme gịnị ka egwu na-eso ntị adịghị ka ọ n'ochi ihe gị anyị tọpesịrị onosi metụta anyị n'otu n'otu anyị afụ na ndị ntị chiri mee gịnị buru ibu ụfọdụ ụkwa ndị dara obi maka na o nwere ka ọ ga-eji wee dị aga ndị Igbo ejighị ide obi wee mara anyị maka na ndị Igbo nwere asụsụ anyị na-asụ anyị asị na asọkata ọgaranya ihu eburu nkata mee gịnị gwa ya okwu mana n'ụwa anyị tata enwerozi ya that value adịghịzi because na onye ọ na-efezi ego onye nwere ego pụta anyụwa ahụ a na-akụrụ ya si ịma nọsenti ka ọ gbara n'ọba ahụ ka ọ nyụrụ maka na o ji ego onye ọ na-ada obi ahịa dị ekwuzi okwu otu dị Jesu o nwere fada Parish mgbe aha na-abụ ọsị na because of ọgaranya nwere ọgaranya pụtara na na-agụrụ ndị mmadụ ọgụ a na-ekwe ife na-efe efe ọsị na anụ mbụ nnụnụ na-efe efe buusu na-efe efe a na-agụrụ ya na-efe efe moto na-efe efe maka na ome gịnị o ji ego onwe nwere ike isi ya mba na moto anaghị efe efe buusu anaghị eme gịnị anaghị efe efe andọ n'ọnọdụ ahụ ka ị ga-afụ na anyị mee gịnị na anyị dara ogbi ma ọ bụ na onye nke gị mere ife aha onye nke gị o metụta gị ị gaghị eme gịnị ị gaghị ekwu okwu maka ifi na gịnị o metụtara gị ịma adị onye nke anyị dịka woman mmadụ bịa na-azụ ana nwanne ya nwoke mana onye na-azụ ana kpọ nwa ya nwoke na boy orube a na-ekpe ikpe ana ka ọ pụtazi ya gbaa aka ebe na a na-aba ana nwanne ya nwoke adịchaghazikwa nsọ ụmụnna dị disappointed and onwe ebe ya ebido n'aka wee mee gịnị wee kebe ikpe mgbe a pụtazi a na-asị ya kezi what happened ọ sị ọ na ịma na ọkpọ nwa nwoke ị na-achọ ka ọ chụwa ya maka ihi na onye nke ya and ọ ya bụ na obodo adịghị aga n'ihu iruo na Naịjirịa ọ ya bụ na obodo adịghị aga n'ihu and wee fụ ọ ya ka ndị wee sị na ị na-anya n'ụwa tata na-anya n'ezinụlọ anyị na-anya n'ime onwe anyị n'otu n'otu ịfụ na anya onwe anyị ọtụtụ mgbe anyị nọ n'ọnọdụ ndị dara ogbi na ndị ntị mee gịnị ndị ntị chiri mana tata oziọma dị asọ na-agwa anyị na Chineke ga-enye anyị ntọrapụ na-abịa mgbe a ga-ebunye achịcha na mmanya n'oge nrugharị achịcha na mmanya Jesu neriri anya enu wee kwuo gịnị efeta anya ntị mepee ọnụ mee gịnị ọnụ tegọ n'oge afọ n'ime ajamise a ka anyị nenite anya enu nekwasa ya bụ Jesu Kristi ka okwu nwee ya bụ okwu n'isi anyị ka ntị anyị mepee ka anyị na-anụ okwu Chineke ka ọnụ anyị na ire anyị tọghepụ ka anyị wee nwee ike na-agbara Kristi aka ebe n'ebe niile si na Kristi onye nwe anyị udo dịrị unu ka anyị kwụrụ ọtọ kwupụta okwukwe anyị. Ekwe m n'otu Chineke nna ji ike niile, onye mere n'igwe na ala na ihe dum a na-ahụ anya na ndị anaghị ahụ anya,
ya na otu onye nwe anyị Jesu Kristi, so otu nwa Chineke mụrụ, nna m mụrụ tupu ụwa atọ ụwa niile, Chukwu si na Chukwu, ihe si n'ihe, ezi Chukwu si na ezi Chukwu, a mụrụ ya mụ emeghị eme, ya na nna bụ otu ihe ha ji bụrụ Chukwu, onye si na ya mee ihe dum, onye maka ihe anyị bụ mmadụ na maka ihe nzọpụta anyị siri n'eluigwe gbadata, o were ahụ na Virgin Maria site na mmụọ nsọ ọ bụrụ mmadụ, abịa kpọgbuo ya n'obe n'ihi anyị n'oge ọchịchị Pontus Pilate, akpọrọ afụfụ ọnwụọ enye ya, ma o bilitere n'ụbọchị nke atọ ka akwụkwọ nsọ si kwu, ọ rọgo n'eluigwe nọrọ n'aka nri Nna, ma ọ ga-abịaghachi ọzọ n'ebe ya ikpe ndị dị ndụ na ndị nwụrụ anwụ ikpe. Onye ọchịchị ya na-enweghị njedebe, ekwe na mmụọ nsọ onye nwe anyị na-enye ndụ, onye si na nna na nwa pụta, onye a na-esepụrụ na-ejikọdo ya na nna na nwa, onye si na ndị amụma kwuo okwu, ekwe n'otu nzukọ nsọ Katọlik na Apọstọlik, ekwupụta m otu baptizim nke mgbaghara njọ, ana m atụ anya mbilite n'ọnwụ ndị nwụrụ anwụ na ndụ ụwa ga-abịa nọ. Amen. Ekpere nke ndị kwerenụ. Ụmụnne nna Chineke, Jesu Kristi mee n'ihe niile o wee dị mma, mee onye ntị chiri ọnụbụ ihe, ma onye obi okwuwa okwu, ka iche n'iru ya mkpa dị iche iche, ka nke arụ, ka nke mkpụrụ obi, na nwa okwukwe na ọ ga-agbatara anyị ọsọ enyemaka ka anyị nwere onwe anyị. Amen. Diwana nurarya. Ka anyị natazi tinyezi mkpa ndị ọzọ anyị bugasị n'uche. Cheta ụmụaka anyị dị na-anachighị azụ n'ụlọ akwụkwọ, ka Chineke chekwaba afa, ọkachasị na COVID ka a na-awụgharị ebe niile. Cheta maka ezumike mkpụrụ obi Chief Ekim Okonkwo, ma nyekwazi Chineke ekene maka amara ya na ebere ya
na ngọzi ya n'isi ezinụlọ Chinyere nọrọ. Maria dị asọ yọbara anyị, o Chukwu arịrịọ ka o wee meghere anyị ọnụ ụzọ nke n'igwe na nke Chukwu dị asọ yọbara anyị, o Chukwu arịrịọ ka o meghere anyị ọnụ ụzọ nke n'igwe. Onye ogbugbo ndị njọ yọbara anyị, o Chukwu arịrịọ ka o wee meghere anyị ọnụ ụzọ nke n'igwe. Chineke nna pụrụ ime ife niile, nụrụ na arịrịọ na ekpere anyị na-ebute n'iru gị. Nrịọ ndị dị iche iche ji anyị, ọkachasị ndị a na-egbochi anyị inwezi ịfụnanya n'ebe ị nọ, ebe mmadụ ibe anyị nọ, ime uche gị mgbe niile. Biko bikwasị anyị akwụkwọ ngwọ nsọ gị n'ime aja misa ka anyị nwere onwe anyị wee na-efe gị n'ime mmụọ na eziokwu ogologo ndụ anyị niile, site na Kristi dị nwe anyị. Amen.
Yoruba no munna nka jamunu na chire ga so Chineke dike niile nara no. O Chineke, onye ntọala ndị ji obi ọcha na udo efe gị, site n'oke oke anyị na-eketa n'emume ihe omimi nke a, biko mee ka ezigbo ofufe anyị jikọrọ ọnụ n'efe gị bịaruo n'ihu ebube eze gị, ka o wetara anyị kwudosi ike na ịdị n'otu site na Kristi dị nwe anyị. Onye nwe anyị nọnyere unu. Welite n'obi enu. Anyị nyenu dị nwere Chukwu anyị ekene. O kwesịrị ezi bụrụkwa ihe ziri ezi na-azọ ndụ na anyị ga-enye gị ekene oge niile na ebe niile. O nna dị nsọ Chineke dike niile, onye dị ụwa tụ ụwa site na Kristi dị nwe anyị, onye jiri ihe ebere o nwere maka mmehie mmadụ kwere ka a mụọ ya na Veji Maria. Ọ gbapụtara anyị n'ọnwụ ebe site n'ọnwụ ọ nwụrụ n'elu obe, bịa site na mbilite n'ọnwụ ya nye anyị ndụ ebe. N'ihi nke ya anyị na-eso igwe ndị ọma niile nke eluigwe na-etebego oge niile n'ukwe na-ekwe. Nna anyị dị nsọ ezie, sọ gị na-edo ihe dum nsọ. Anyị na-arịọ bido onye ndị ya nsọ site n'ikwesị ha mmụọ gị, ka ha wee ghọrọ anyị ahụ na ọbara ka onye nwe anyị Jesu Kristi, onye bịara tupu etinye n'ọnwụ nke o jiri aka ya wee nara, were achịcha nye gị ekene na otito, nyawa ya nye ya ụmụazụ ya sị, naranụ nke a, rienụ ya unu niile, nke a bụ ahụ m nke a ga-eduru nye maka unu. Otu akwa ka o si mee mgbe ha richara nri anyasị, o buru iko mmanya nyekwa gị ekene na otito, bunye ya ụmụazụ ya sị, naranụ nke a, ṅụọnụ ya unu niile, nke a bụ iko nke ọbara m, nke ọgba ndụ ọhụrụ dị ebe. A ga-agba ya n'ihi unu na n'ihi mmadụ niile ka e wee gbaghara njọ. Na-emenụ nke a na ncheta nke m.
ka anyị kwupụta n'ife omike okwukwe anyị na-eme ugbu a. Anyị na-ekwupụta ọnwụ gị, na-egosipụta mbilite n'ọnwụ gị, o Kristi, wee ruo mgbe ị ga-abịa ọzọ. Nna, na ncheta nke ọnwụ na mbilite n'ọnwụ nke nwa gị, anyị ebunye gị achịcha nke ndụ na iko nke nzọpụta. Anyị na-ekene gị n'ihi na ị kwere ka anyị dị mma ịkwụrụ n'ihu gị n'efe gị. Anyị ji ume na-arịọ ka anyị bụ ndị na-anata ahụ na ọbara Kristi bụrụ otu site na njikọ nke mmụọ nsọ. Na ncheta nzukọ gị ga-azụrụ ụwa niile, mee ka ịhụnanya gị jupụta ya. Gọzie popu anyị bụ Francis na bishọp anyị bụ Nicholas na ndị ofe ọta gị niile. Chetakwa ụmụnna anyị ndị ji okwukwe were gaa n'ezumike nke ọnwụ, kpọbata ha na ndị ọzọ niile nwụrụ anwụ n'ihe nke ebube gị. Biko mere anyị niile ebere ka anyị soro Virgin Maria dị ngọzi, nne nke Chukwu, na ndị apọstụl na ndị nsọ gị niile ndị mere uche gị n'ụwa, were keta ndụ ebe ebe. Ka anyị sorokwa ha na-eto gị, na-edo gị ebube site na Jesu Kristi nwa gị. Ihe niile kere eke na-eso ya bụ Kristi, na-esikwa n'ime ya na n'aka ya, n'ịdịkọ n'otu nke mmụọ nsọ, na-enye gị bụ Chukwu Nna ji ike niile, nsọpụrụ na otito niile, site n'ụwa ka ụwa niile. Ụmụnna, ka anyị were ekpere na onye nzọpụta anyị kụziere anyị wee kpọkuo Chukwu Nna. Zọpụta anyị na-arịọ gị, o Sebụwa na-abịa ihe niile, were ebere nye udo n'oge nke anyị site n'inye aka ebere gị, ka a zọpụta anyị na njọ oge niile, anyị wegbara nsogbu niile, were nchekwa dị nsọ na-atụ anya ka mbịaghachi nke nzọpụta anyị Jesu Kristi. Onye nwe anyị Jesu Kristi gwa ndị apọstụl gị, udo ka m na-ahapụrụ unu, udo nke m ka m na-enye unu. Enekwana anyị na njọ anyị, kama nekwasị anyị n'okwukwe nke nzukọ gị. Nye ya udo na ịdịkọ n'otu mgbe niile ka uche gị siri chọọ, ibe dị ndụ na-achị ebe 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 ebe. Udo nke Osebụwa dịrị unu mgbe niile. Ka anyị nyerịtazie n'onwe anyị ekele nke udo.
na-enwe atụrụ nke Chukwu na-edịgbu na Jesu Kristi na-ekpochapụ njọ nke ụwa. Ha nwere isi ọ bụ ndị akpọ n'oriri nke nwa atụrụ Chineke dị nwa n'ọnụ ịbata n'ime ụlọ ọbụla.
Ka anyị rịọ arịrịọ. Onye nwe anyị, okwu gị na oriri nsọ gị na-enye ndị kwere na gị nri, na-enyekwa ha ndụ. Otu anyị si mezuo emume àjà nwa gị hụrụ n'anya, sikwa otu a mee ka anyị rite uru isonye ya na ndụ ya mgbe niile site na Kristi dị nwanne anyị. Ka anyị nọdụ anyị. Go and get a second collection. The choir we could do for second collection. Jesu. You can call our parish. Parish na chetranye kambambo kana anata already naka. Our face mask. And onye natacha already yadiko step away from the priest. Tinye no maure wayo gaha share no chair. Anachitakwa na the annual Catholic appeal kano in progress. Our goal, which is $22,000, has been reached. Parish na ekele onye ọwụla mere pledge na ndị Red Dream Group pledge ha na-emekwa ka anyị mata na ego ọwụla fọrọ gafere $22,000 na ọ ga-abanye na pọsụ parish anyị. A na-ekele everybody for contributing. Our parish ga-emekwa offer classes for the adults, the 16 and older. The anatabo the sacraments of baptism, Eucharist, and confirmation. Makwa tinende aho, ndị ọzọ na-awụ ndị Catholic, ndị chọrọ ịmata ihe Catholic na-eme, ndị chọkwara iso na okwukwe anyị. So onye chọrọ more information biko ya kpọọ rector. When ndị ọbụla unu maara nwere mmasị n'isoro nata our sacraments, biko kpọọ rector for more information on that. I can work registration for religious education. Nakomoaka, okay, in progress right now. On a day available between Mondays to Thursdays from 9:30 a.m. to 2 p.m. and from 3 p.m. to 4:30 p.m. Nime Rectory. Because in Womoaka, each of can receive religious education called the Rectory. Our second collection got for the victims of the recent earthquake in Haiti. Our diocese requested for this second collection, this special second collection. In Haiti. And I really for everybody to try and be generous. Now, on your word, the Haiti, but Parish na rekwa onye ọwụla okwere omume ka ọ join ya for the anniversary mass of our patron saint Fortunata on September 12th at 12:15 p.m. Dikotana Breme, the Italian Society, the Fortunata Italian Society, can join ya for that ceremony.
sekọwa parish na-arịọ ka anyị jikọọ aka n'icheta emume nke patron saint Fortunata. Otuto dịrị Jesu. Taa wụ first Sunday maka ndị nne ka ndị nne nweta ngozi ha, biko dịkwa ya duo anyị ka Fada goziere anyị ndị nne fụta. Ezine Maria Ezine Maria were anyị nye Chukwu n'aka. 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 Enyemaka dị n'afọ Onyenwe anyị. Osebụrụ ụwa nụrụ arịrịọ anyị. Onyenwe anyị nọnyere unu. Chineke nna pụrụ ime ihe niile, ime n'ihe niile ka ọ dị mma. Anyị na-enye gị ekene na ọkpụkpọ oke ị kpọrọ anyị ka anyị keta oke na ndị bụ ụmụ gị. Nyekwa ndị nne anyị ndị nọ n'iru gị ugbu a, inyere ha onyinye amara nke ịbụ nne na ezinụlọ dị iche iche, ha wee na-ezukọ n'obi gị nke St. Fortunata wee na-achụrụ gị aja na-ekene gị mgbe niile. Anyị na-ayọ ngọzi gị n'ụzọ pụrụ iche n'isi fa. Gọzie fa, gọzie ndị di ha, gọzie ụmụaka ha, gọzie ezinụlọ ha dị iche iche, ma ndị nọ ebe a ma ndị nọ n'ụlọ. Mee ka amara gị bara ha ụba n'ime ndụ ha. Gọzie aka ọrụ ha ebe ha si enweta ihe ha ji enekọta onwe ha anya na ezinụlọ nke ha nyefe n'aka. Nye ha ike nke obi ka nke anụ ahụ. Anyị ma na anyị zuru oke dịka mmadụ. Anyị na-ayọ gị dịka ị mere onye ntị chiri, ọnụbụ ihe, kwuba okwu, onye nwe Chineke, ka isi otu a bikwasara aka ọgwọ nsọ gị, ka ọ ga-abụ onwe nrịanrịa ọbụla ka nke aka nke ime mmụọ ka eji onye ọbụla n'ime ha ka ọ na ka nwere onwe wee bara ha ụba, toro ha oke n'uju n'aha Jizọs Kraịst bụ onye nwe anyị. Amen. Onye nwe anyị nọnyere unu Nọnyekwara mmụọ gị. site n'ayọ nke nna anyị dị asọ, ka Chineke jike niile gọzie, chekwa ma nọnyere unu mgbe niile, Nna na Nwa na Mmụọ Nsọ. Amen. Udo dịrị unu. Nọnyekwara mmụọ gị. Jizọs metụ m aka gị, metụ m aka ka m wee dị ndụ, metụ m gbanwe metụ m aka gị, metụ m ka m wee dị ndụ, metụ m aka. Ritọdịrị Jesu. Ka nwanne anyị nwaanyị Lady Chinye nọrọ m, ọ chọrọ inye onyinye pụrụ iche n'ihu Chukwu this afternoon. Biko ka ọ na-akwado maka ịbịa nye ezigbo onyinye ahụ. Achọrọ m ka m mee ka aghọta ka anyị mata na nwanne anyị nwoke John arụ ngwa nwunye ya ga-emere nwunye ya baby shower on Saturday, September 11th. Yeah, next week Saturday, na St. Rita. Because onye chọọ partake in this process, and onye chọọ any special gift, you can contact Sister Ann Bago maka nke ahụ. Ndị kwaya biko join our sister when she's coming.
Chineke na mere m eze Jizọs mama dịrị gị bịa lere ihe ọma Chineke na mere m eze Jizọs ekele dịrị gị elere ihe ọma Chineke na mere m eze Jesus, Mama Lere, Hama Chineke na merema, as a Jesus, Ekene Dereke, Lere Hama Chineke na merema, as a Jesus, Otito Dereke. Chineke na mere m eze Jizọs mama dịrị gị ihe ọma mere ihe Jizọs mere ihe ọma mere ihe Chukwu mere ihe ọma mere ihe Jizọs ihe ọma mere ihe Jesus mere ihe ọma mere ihe Jesus ihe ọma mere ihe Jesus mere enyemaka anyị dị n'aha dịwa n'anyị osebụrụ ụwa nụrụ arịrịọ anyị onye nwe anyị nọnyere unu o Chukwu nna onye ji ike niile na-emezu ife niile n'akwụkwọ nsọ n'ụbọchị nke taata a gwara anyị n'imere ife niile ka ọ dị mma anyị wee na-ekele gị maka onyinye dị iche iche iji agọzi ndị nke gị ọkachasị n'ụbọchị taata anyị na-arịọ ngọzi gị na enyemaka gị n'isi mmadụ niile zukọrọ n'ebe ya ọkachasị n'isi nwanne anyị nwaanyị bụ Chinyere onye na-enye gị ekele n'ụbọchị nke taata n'ihe ọma niile ị na-eme n'ezinụlọ ya ọkachasị idue na ichekwa ya na inyere ya aka ma ọrụ ọ na-arụ ma nchekwaba ezinụlọ na ihe ndị ọzọ dị iche iche ọ bụ gị maara mkpa ya niile n'ofu n'ofu marakwazi mkpa anyị ncha niile zukọrọ ebe a n'ofu n'ofu anyị na-arịọzi gị ka imezuoro anyị ife ndị a niile ka obi wee dị anyị mma etu isi eme ife niile ka ọ dị mma sikwazi etu afọ mee ka ife niile anyị chọrọ ma nke na-akpa anyị ma nke arụ ka nke mkpụrụ obi ka emezuoro anyị fancha niile chekwaba ezinụlọ nwa etu isi echekwaba afa karịa ka afọ wee nwee ike ịdịkọ n'otu na enyemaka gị ka ụmụazị ka amụkwara n'ezinụlọ oruwe nwaanyị nwa na-emekwazi ọfụma ka ị na-azụlite fa n'egwu nke gị bụ Chineke ka fa na-anụkwazi ife nne fa na nna fa na-agwafa were ebere n'afọ ma gị dukwa anyị ọfụma ebe anụnwa anyị nọ ka anyị wee nwee ike ịgba mbọ nke okwukwe anyị gbakwazi mbọ ka anyị ji elekọta ndị niile bụ ndị haranye anyị n'aka n'ụzọ dị iche iche ka ọ ga-abụ n'ikpeazụ anyị ncha niile ezukọ ọkwụwazi na alaeze nke gị dị n'eluigwe na-enye gị otito mgbe niile ebe site na Kristi dịwa n'anyị Amen. Udo na ngọzi nke Chukwu nna ji ike niile nna na nwa na mmụọ nsọ bịakwasị unu nọnyere unu oge niile